Igbo bụ Igbo mma mmanụ nke echi azelu nke a bụ ogene udu akọ mmiri volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ gharuchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka. Egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka. Ogene m fụtara ụzọ ije, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Katọlik wa, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Anglican, egwu ogene ejewego ụka. Ogene m jekere Bigade, egwu ogene ejewego ụka. Ogene m jikere Sultan, egwu ogene ejewego ụka. Ogene m batara ụlọ ụka, egwu ogene ejewego ụka. Ụlọ ụka m na-ekwu udu na ụmụ Chigbo, ebe onye nwanyị nọkwa n'eke amara, nakwafuru ndị juru n'ụlọ ụka. Bishọp Nwaọna ga-anọkwa n'elu ọta, Musa na Obiọra anọkwa n'elu ọta. Fada Awambakọ so n'aka masị, Fada Nna Jiọfọ nọkwa n'elu ọta. Gọvanọ Bulusu nọkwa n'elu. Bijọkụ ebe ndị dị nna ndị nwa Igbo sepụrụ achọ opere ihe niile ịkwadebe a ga-eji wee na-azapụta mmadụ wee mee ka mmiri bụrụ ebe a ga-esi na wee na-egosi ọrụ ebe dịgasị iche iche. Anaghị ọka ịgọzie mmiri aka idoni azọ mee nke ọbụ ebe a ga-esi na wee na-egosi ọrụ ebe dịgasị iche iche ka esi na mmiri a na-ajụba ekwesị si na wee na-enweta ndụ nke mmụọ. Onye ọbụla bụ onye nke ga-efesa mmiri, ezinụlọ a ga-efesa mmiri a mee ka ha nweta ebere dị nchekwa nke ga-ekwensu niile ghara inwe ike ọbụla n'ebe anyị nọ ka ọ gbara aga dịka agwọ na-agba ọgụ n'aha Jizọs. Ka Chineke pụrụ ime ihe niile gọziela anyị mmiri a n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. A na-ele anya n'Enugwu kedu ebe enyemaka ga-esi abịa. Enyemaka ga-esi n'aka Chineke abịa. O mere eluigwe na ala, ọ gaghị ekwe ka ihe ọbụla mee ụnụ n'ihi na onye nchekwa anyị adị ala ụlọ. Onye nchekwa anyị bụ onye nchekwa nke ụmụ Izrel adị ala ụlọ akụla na tia nke ọ na-ekwu ụra nọ n'aka nri na-echekwa ụnụ. Anyanwụ amachagbu n'oge ihe nke ọnwa ndị ilo na-etigbu n'oge anyasị. Osebụwa Chineke ga-echekwa ụnụ n'ihe ọjọọ niile, chekwa ndụ ụnụ, chekwa ọpụ na mbata ụnụ, chekwa ụnụ ụbọchị tata bido ugbu a wee ruo na ndụ ebe ebe. Ka Chineke ji ike niile gọzizie ihe ndị a. Staff of office ka site n'ihe ndị a ka nwa odibie na-ejeri ozi na-eme nke a na-arụ isi ike na nchekwa nke Chineke. Ka site n'iji ozi a ka nwa odibo Chineke a na ogologo ndụ n'ụwa n'ikpeazụ ka Chineke were ogologo ndụ kwụkwazie ya ụgwọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you Jesus. Hosaya mara gị ka anyị bụrụ ndị ụwa, eze ndolo nke eluigwe, ọ bụrụ na anyị Hosaya mara gị, anyị bụrụ ndị ụwa ọma, anyị bụrụ ndị ụwa ọma, anyị bụrụ ndị ụwa ọma. ezi nchekwa anya ka anyị na-arịọ, ezi nchekwa anya ka anyị na-arịọ. na-echenji ote ihe a wote Onye nwe anyị nọnyere ụlọ Onye kpọrọ mmụọ gị, onye ike niile gọzie ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. N'abalị misa agwụsịgo, Ekele dịrị Chukwu.
Father, I'm around for you. Okay, what I do? Yeah, let's. I'll be a minute. I care for you. Care for you. It's a father. Ị bịara maka maasị ochichi Obi nke Obi Ezeonochie. Kedu onye mere iji bịa? Mụ na classmate na primary school St. Joseph. Anyị mara onwe anyị mara. Dị mma, wee lụta. Kedu ihe fụtara na mmadụ ya? Kedu ụdị mmadụ ọ bụ? Good man, ezigbo mmadụ, no? Happy, jovial. Kedu ihe na-agwụ ya taata ọ na-echi Obi maka na a new dawn in his life? Kedu ihe na-agwụ ya? Kedu ihe ịchọkwa? Enere mgbe m kwuru okwu, asị m ya Chineke akpọgo ori from nwata. Ọ bụrụ taata ka o bidoro. Ka na taata ka ọ na-adị manifested. So, ndị nwanyị, human, n'eziokwu, wee na-achị ndị nke Chineke. Ajisie ike. Gọvanọ Bulus nọkwa n'elu ọta, Spika Nwambọsị nọkwa n'ụlọ ụka, Honorable Alex nọkwa n'elu ọta, Uchenna Nwafọ nọkwa n'elu ọta, Ọgata Nkomeziko nọkwa n'ụlọ ụka, Ụmụudu aka so na ụmụkwa ya, ka ibu nye ya. Ekene ụmụ mmadụ dịka Bishop n'ọzọ obodo, ọrụ ị na-alụlụ ụka onye ọbụla na-afụ ya otu isi akọ n'ubi Chineke ka ọ ga-esikwe n'akọ n'ubi nke gị. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu wee si ka anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu ezi anyị jee n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu. Na Nna na Nwa na Mmụọ Nsọ. Ikwelle Ezeonochie n'oge okwu ebunye onye anabata Igwe Chiedu Ezeonochie isi anya Ezeono the cabinet members gaba na-abata ibara etukwa ọnụ Masimi wa kwa wamba Ine kwa nifungo na agarania Ikwelle na agarania aslan
ezoghị ka isi mmiri azụnye na ichebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elise nụ amazi n'igbo oke mana oke adịghị azụnye na-echebenu onye mara akpọnye buzi n'okedugo osiganụ Museum of Unova. I believe it's about Chiedu. The second. I na-ekele movement Ọ na-eme etu esi eme ya. ọrụ ụgbọelu ndị ọga mmadụ kwezuo elu anyị agbakọkwana etu anyị si agbakọ maka ime omenala anyị onye bịabeghị Aka n'isi. ife izi a na-eme bụ ịchụ anya ọjị igosi ndị nabatara ya o wee kwuo na ndị anyị na nkeba Ezeonochie asọdụla ya ọjị ya na ụmụnne ya na vileji ya a wee na-ekelekwa Chineke bụ onye izi a na-akpọ n'ife ọbụla anyị na-eme anyị na-asọrọ ya abịa n'ọjị anyị Oraukwu ga-abịa n'ọjị ebe na-asụta nwe na Oraukwu ha jarọba n'ọjị ife anyị gbakọta ata bụ ichi echichi anyị na-echi Obi nke Irukweluko onye ka anyị gbakọta ata anyị wee na-arịọ Chineke na ọ ga-anọnyere anyị ncha nọnyere anyị n'ebe nke anyị na-eme ọ ga-aga ọfụma okwu anyị wee gbakọ n'efifi a na be Ezeonochie ndị Chiedu ọ nwakwara na nwa anyị na-asị na anyị n'ọkwa na okwu anyị ga-eji wee naghị amakarị echichi anyị na-echi Obi elect Chief Ifeanyi Chiedu anyị na-ekwu na ọ na-ahụ ya ọkụ ọ na-ebukarị ya ngozi maka na anụ ọ na-atụ wee tụta n'ụdị a bụ etu ọ ga-esi wee nye aka n'ogwue na vileji n'ogwue na obodo ọ ga-abụ onye mkposa ọ ga-abụ onye ga na-edozi edozi ọgbara aka anyị na-ayọ n'isi na-efi ya n'ụlọ anyị na-agwa Chineke na iji ozi ya n'ụwa ga-ewetara ezinụlọ ngozi ọ ga-eweta BBC ike
ọ mepụta amaghị ya ihe ọbụla n'ụzọ ọbụla ọ ga-abụ ngọzi n'ihu na azụ n'akụkụ na-abụ wee na-awe Chineke ọ ya dịrị onye ọbụla bịara ebe a tata nwa ọ ya dịrị ụmụ nwa n'aka ndị ụmụ aka ebe onye bi aka n'ala obiri nwa ibe ọjọọ nọ n'iru na ọ n'azụ ọ nọ n'azụ na ọ n'iru ọ nọ n'iru na ọ n'azụ na ọ n'etiti ọ ya dịrị ụmụ nwa na-eke dịrị ụmụ nwa n'oye dịrị ụmụ nwa n'afọ dịrị ụmụ nwa na nkwụ anyị na-ekwukwa na nnụnụ isi akara aka na-edo ọkụ ọzụgbọkọ isi ka Chief Chiedu ike ọ ga-eji ozi ọfụma ọtụrụkọlọ si na mgbọsi ndị ya ahụ na osi niile n'ubi ga-eme afọ ife ndị osisi n'ụzọ ga-afọ ife oge ụbọchị ndị egwu ototo ya n'ọnụ o wee bụrụ ya ka ịnwa nke a ịnwa nke ọzọ a na-ekwukwa onye ọbụla jidekwa udo ka anyị na-achọ n'obodo a maka na mbọchị amụrụ dike na mba ka amụkwara ike na nwatakịrị si na ndị ya maara ahụ ya amaala akwari nke maka na ọbụghị ọrụ na nkiri nọ n'egwu nke nọ n'egwu a sịkwa na achọ iji gị anya kpọrọ si ji ọrụ anyị n'eke okiri maka ọma nke nwoke anyị na-ekwe na ọgbọ nsi agba aja aka nsi agaghị ọnụ ka aka adị ọnụ onye na-agba ụgbọ ya obebe anyị na-ekwe na anya mmiri ama aka n'anya onye si na ya na-anọ anyị na-asụ onye eji ana wee zere mmiri mbọchị anyị nọziri ogbe ejekwuru ebe ahụ na-eze mmiri ya si anyị ohere adịrọ anyị ewere nwekwa ụwa ọzọ na ịnwere ụda a na-ahụ ụwa ọ bụrụ na anyị wee were na nke a na anyị bụrụta ogara nke ahụ otu kweche unu n'ọnwa anyị na-akwụ unu kweche n'iru ka enwe na-agba ọ na-agba azụ ọgba ọzọ bụrụ ọnwụ anyị na-ekwu ọrụ ugwu anyị n'ọdịnihu ka anyị na-aga ekwukwa na nwa bụ a na-atụ awọ egwu maka ọ egwu ebiri wesa ya ma akụja akụja ana m ekwukwe na mama adịghị ụmụ ọdụ na na mụ eze ga-adị ụgbọ a sịkwa na onye kwuru ahụ bụ okwuru iro mana ibe dị na-agwa na-egwu mata maka na ọnwa ya ama ndị bụ ihe agwa na-echeghị na-agwa ya awa ebe ọ na-enye so okwu na ọ bụrụ ije nwagburu agwụ onwere ya na-echeghị ifu iro na agwụ ekwukwara na ibe ada adaeze n'ọnọdachi ọbịba anyị na-eme anyị na-emegbu oge ka anyị na-emegbu ka anyị na-ekwu na ogbenye ya nọrọ anyị n'ọgụgụ ya ọgaranya anọgbu anyị n'ọgụgụ ya na nwa mmụọ na-eme nwa mmadụ anaghị eme nwa mmụọ anyị na-ekwu na egwe mere ruo oge ebe na nke si ibi ebe anyị na-ekwu na ngwa ma akwụ ya ibe anyị na-ekwu na eke na-adazi ebe na ofu ozi n'ebe a ọ na ọdị ebe a chukwu ewepụta oge wee kọwara ya na ofu osisi a na-eme ọbịa o weta mkpekwa ya ebe a na-arụ ike anyị ewetara onye awa nwere ọmụọ oge na-abụ ofufu na wee na-ayọ maka udo nke obodo anyị maka ịbụrụ anya nke obodo anyị ugwu nwanne ka anyị bụ ugwu nwere ka anyị bụ ọ bụ ọrụ na-agba nkụzọ
ibe anyị na anyị achụfu mmegbu n'obodo ọ dị onye ekwetaghị na ọ ga-eme ọ gara eme ife dị mma ebe akpa ya nọrọ n'ọrụ ibe na-ekwu na o gburu nwanne ya akwụkwọ dike ogbu nwanne ya awụ dike n'egburu dike ije na mba eke dike ada-eji ike n'uru ada-eji ike n'uru were na-arụzi Chineke ka ọ bịa ka ọ nwụọ ọjọọ ka a gaghị atụta arụzi ike tata ọganihu tata ịhụnanya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Oraukwu ọjọọ onye na-ajụ ọjị achọghị na ọgbọ ya amara igwe na ọgwụ ọjị ka a nabatara ji ịnọ n'ọgwụ okechukwu ọchịagha obodo anyị ọ eki member of the cabinet ọchịagha anyị na-ekele wee na-asị gị nnọọ ọjọọ nwere igwe ogosi ka ọ ọchịagha oche n'ọbụla cabinet because he will not judge you. Make a new post behind the window. The very teacher, maybe I can say about you. I got called now. Make a new process will be at the end of the people. Make a new person of open building of room. Because if we're best, we're going to person. I don't think not now will be so something I is on night next to me. When I was young, we're going to need to see I get to that. You never really I got so much. I got even anything you can solve the same. I got you can fair way you're saying. You need to stop anything. When I was in that ceremony, no, I got no one. The CIA chief will be elected. I hear you with two good. Shouldn't a family who get here? But you wake up, we're better not even in Nigeria. I have been here not to years. But then we changes everywhere. We're not going to take another money. Because I know I am not Jesus Christ. And a member of Ikwelle Council. Another time Ikwelle Council. On a council. Tata Bonugo was Chineke gọziri agọzi maka na tata ka anyị na-akwado ka anyị chie Obi of Irukweluko ego wee malụ Obi Ezeonochie bụ second in command. Wee bụ nnukwu ihe Chineke ekele maka ọnọdụ nke taata. Anyị na-ekelekwa Chineke ebe o si wee wepụta ya. Mwepụta o wepụtara gara ọfụma, azọrọ ya azọ, 1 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
emewuru Okeke, emewuru Okafor. N'ikpeazụ ibe Chineke kwuru etu otu ga-esi wee tụ ya ka o zuru eme. Maka na anyị mara Chineke na-eme eze. Wee na-agbakọ taa ka anyị kelee Chineke wee mee otu ozie nke anyị ji bụrụ mmadụ ka obodo wee na-aga n'iru. Unu nọ mgbe a na-awụ ọjị ahụ na ife a na-ekwe na-ekwukwasị atata ọma ahụ ka okposi ahụ ukwu ọma ahụ ka arụsịrị otigbo etigbo kama ọ na-edozi ọ bụrụ na ụdị mmụọ a dị n'ime anyị na-arịọ Chineke na anyị atụ atata onye akịra sikwa obodo obodo na-enyere anyị gwara ihe niile ọ na-eme anyị na-ekwu na Chineke nyere anọnyere na-agọzi ya maka na ọ bụrụ na okporo na-anyị eme ibe a ameme ọgbọdọ ya na wee paspọtụ ezuo anyị na-ayọzi ya n'ọga na-anọtụ anọkata ọtatakwa na ịgbara anyị Easter, Christmas ọbịasịla anyị na-eme anyị na-eme ọ bụ na agwaratara anyị ụmụazị ogbo na omume ka anyị wee chie Obi elect ka ọ sọdobezie Obi elect zọbazie Obi Irukweluko anyị wee sị ka anyị were ohere a n'ike Oraukwu Constitution 1986 nyere m ka e wee bukwasa Chief Ifeanyi Chiedu okwu ka ọ bụrụzie Obi Ezeonochie of Irukweluko. Ezeonochie ọ bụ nwanne Obi ọmọdé ìsìnkú kàbá yọ Oraukwu náà ọ̀sọ̀ na the best time ayà náà ti sàkèrè ọ̀dọ̀ yọ̀ bí igwe ọmọ yà kọ́ wá sí ọ̀pẹ́ yà bí igwe maka amẹ́kú igwe ekwu anyị na-achọ ka anyị mezie ụmụ ihe ya dị ya achọ mma aka Obi Ezeonochie staff of office. Now you can na ndị ji egwu ya nwere egwu a ga-esi Obi Ezeonochie in recognition of your installation as Obi Ezeonochie of Irukweluko government area of Anambra State. On this day, 23rd April 2022, signed Architect Chiedu, President of Congress, Onowu, President of Secretary of Congress, His Royal Majesty, Dr. Barrister Ikwelle,
Onowu, deputy Eze 2 of Oraukwu. Sir Emmanuel Cabinet Secretary. So present the certificate for you now. Mana Luzie. Oluzie ki woni enu. Woni gosi uwa woni na Ọbakwa na ni aka. Ọbagi aka obolo nkonko. Ọbakwa na ni aka. Having been elected as Obi of Irukweluko, hereby swear that I will uphold and observe the Constitution of Oraukwu 1986 and the customs and traditions in force in Oraukwu, honestly and faithfully discharge the functions of my office. Use my best endeavor. To promote peace and harmony. Justice and equality. Goodwill and cooperation. Among the people of Oraukwu. Conform to the code of conduct. Prescribed for my office. Eschew bitterness. And not allow any personal or sectional interest. To influence the discharge of the functions of my office. Honestly and faithfully. Serve as a member of Ikwelle in council. And the cabinet. So help me God. Aka. Iye bu ekwe ya ka ọ na-eto. Malumoku.
the greatest Obi of Irukweluko village community in the person of Honorable Chief Ifeanyi Chiedu. I salute you. Congratulations to us. Who's a yellow game? Who's a yellow game? Hey, my game mother. No, who know the Ginano? Who's a yellow? What can you money, Memma? When you did my big congratulations, Oraukwu. Congratulations, Obi Ezeonochie. Congratulations to us. The newly donated and presented of Irukweluko in the president, His Very Majesty, Dr. Sajimane Kawana, the Ezeonochie, our own university. Obi Ezeonochie, and the other members of the cabinet, about the traditional Luthier, ìjọba lórí ọjọ́ ìdí ọ̀sùnbọ̀ ọ̀jàrá ìdí àtìlá president Obi Ezeonochie second ìdí àjùmọ̀lò Oraukwu DSR second. Obi Ezeonochie, Obi Igirigi, Your Excellency, Architect Chiedu Oraukwu.
No choice. If you go to pocket, I need you up at top of the belly. Security confirm, the man who don't have to know, the man I mess up at all, but I need to find it. The man I'm dead, and I'm not. I hope you want to make you go. I will share what you want to do. I'm not going to water. I'm on the Tilora. I'm done one day. What you done one day? Mwana yase, mwana pepe. You wanna. Aye. Full option, no double silencer. If I am play, what's no double condenser. If I need to go, no pick it, do a monster. I can't go in chawa, put them when they Ndeko. The whole of men no shirike. Dama, no. Anamasi kwanundo Opo bagonego Menu nemena bondolo Fabia kizwabu Fane mena kashi Ufodu nekezi check If you want to come for I need you ever go But they no love for man No got no choice If you want to come for I need you ever go But they belege Security confirm The man who don't have to know The man a messy but over the nigga fane mene The man a little Obi Ezeonochie, the #1 in the community. I salute your courage. Thank you. I got a lot of people.
Yeah.
Ladies and gentlemen, our ticket number is included. Million bata, lena wadike, wele kene eziko manu. Alayi jolo, abaji kọkanda, mami wele sa. Ibo londo lisa, amadi ko tu ibo lande. Wele oji lisa, wele lisa ni. Amadi ke. Amadike is not to be land. All the population of millions. Money less logistics. Eventually, when
Ogbuefi Ebuka, your peace, Baba Abba sister, where's the three to Belongo? Oscar Boma, Ida, Ane Riako, Emma Obi Coronavirus on all the Roman Lotezil. Coronavirus got polio. Ajoya no bido na China. Mana ndi China be kure wonu. Nyabo ya fellow baze ya wanine. Mana kene chukwu na digo ma emu. Oye peluchi ya pelino. Kene chukwu ifa digo ma. Oye peluchi ya pelino. Kene chukwu ifa digo ma. Oye peluchi ya pelino. Kene chukwu ifa digo ma.
obido chibụla lụọ ya mmekwanụ maka na ọnwa ọgbụla ala ji o onweta amala ma omenye ive o maka Naijiria dịrọ nkwadebe ma ncha o obodo niile ba mechiri bọda both land and sea gọzie ma ebe ị ga-agbaga ka m na-ajụzi ọ ga-ajọ ya bata Naijiria owelu ndị si anyị wee bido lụrụ agba ya leba chọba solushon bụ na ọ bụrụ ụmụ ogbenye ka o ji wee bido lụrụ nwere onye ga-emeli arụ ịnọkwala ya kama va abanye plenu jebe obodo oyibo mana Olisa bi n'igwe lụsịrị ọrụ obodo oyibo afọ ị na-agba aka hụ fa na-achọkwa ebe va ga-agbaga ka m na-ajụ kenechukwu n'ọlịgo ma ọ na mbụ onye kwelu chi ya kwelu
n'Oduma Pila Soil and Gas n'Oyebo ọkụ na-enye ife n'Oduma material ekele gị n'Pila Chukwu Emeka Nwekweme Sonny Big Man Odogwu Ibe agbana agbana nyewo Eziokwu na agbana nkịtị o Olisabi n'igwe ọtụtụ Sonny Ekwe ịgbọmụ onye wego Na ụmụ ike eze Chipchasi udegbe odogwu Uchenna udegbe agabanụ Ibu akpata ụzọ alụrụ alụrụ Ibu orimili ụmụ uchu Ndị ilo na-eme na nkịtị Ifeanyi na-akọle karịrị ilo Nnukwu ọkọ gị gaba n'iru nụnụ Udegbe na-ekene mi nnukwu mmadụ anyị ji ekele ịga Netuwe ebe adịghị mma a
ekele kwa bi fe zo ndu chiri mi eji bo bi eba o ga ro fu ndu nwa dia ndu pata jare ndu pata jare ekele mo no darun even the photographer Messi Apostle and the video man and the audience person ekele mo maka onu meri o we drive so the security ma no no onye moto e futa anu no onye amo so ndị security so ekele dị ụgbọ ndị security maka ndị anyị na-eji ala bisi ndị niile bịara ebe atata anụ emeri negative phone call so na onye ọbụla bịara na n'udo anyị wee na-asị ọbasi dị n'igwe onye bi n'eluigwe obodo ya na-akpụ na ya bịa were ọnụ were ngozi n'ụbọchị tata na ndụ anyị niile wee dịrị gaba eme Obi ekunye Oraukwu mana ekwu music ọzọ kwụ na bie ngwana abanye Onowu na-alakwụzi end of it how more this approached when they get born and we will start I do it mighty favor watching Hycient Ifeanyi Obi Ezeonochie Irukweluko Oraukwu has come back to life. For almost 3 years, Oraukwu I don't know who instead we go higher. Take the movie in the complex. Chairman and all the rest of them. What's not like giant? How more Messi Apostle? This has been the voice of the we work together to make sure legacy suit working ego suit dị ga-adị ụdị n'Igbo suit sokwa n'ije